Venerable Archdeacon Patrick Udalo Okoye Amonye Anam bụrụ onye isi otu SụBAKWA Igbo Nigeria. Ekelere m mmadụ niile igwe amara m ma ọbara ụlọ isi ka m kwuo onye nke igwe His honor as a king, Justice Chief Sir Obieli Noroka Bennett. It's in a customary court where no is unique after 6 years. Go to the Moyi Hambos. Mmiri manyela ọkụ na-ede mmiri na Anambra steeti. Abụ m ofu onye n'ime ndị isi na-ahụ maka ndị jesi mahadum wee were otu afọ n'efe na nnafa na Naịjirịa. Dịka o si dị ugbu a, anyị bụzi ndị a na-ajụta ihe n'aka maka akwụcha na ibu achọba nnụnụ ogopila ọnụ. Abụ m ofu onye n'ime ndị otu SụBAKWA Igbo bụrụ aka ji mkpịsị depụta akwụkwọ a na-akpọ mmanụ Igbo. Ya bụ ejiri mara m. Thank you very much. Ndị Igbo nwe m aha m bụ Nwaada Ogechi Ọhaebula mụ na ndị otu m nọ ebe a taa. Anyị abịabugo oge gara aga anyị na ndị isi wee gwa anyị ihe a na-eme ebe a ụbọchị taa sị ka bịakwuo. Anyị tụkwara anya na anyị ga-ahụkwa ọtụtụ mmadụ mana otu ọ dị na Chukwu ribo otito. Obi dịkwa m Paulina obi juru m na aṅụrị n'ihi okwu niile a na-ekwu ebe a maka onye isi anyị bụ ọkammụta na-arụ ọrụ na Omenka onye isi anyị bụ ọkammụta Emmanuel Ihechiasonye nke nọ n'obodo mba New Mexico ebe ahụ ka ọ nọ na-eme ihe nchọchapụta na ihe nnyochapụta otu ọ ga-esi gbaa mbọ hụ na asụsụ Igbo abụrụ ihe nwụrụ anwụ maka ihe a ekwu na ndị UNESCO buru amụma si na n'oge adịghị anya 50 years time o rubegokwe nso mana ọ bụ dịka ọka nkụzi si wee kwuo akụka aka chere ihe ha kwu emezuo mana etinye mbọ wee hụ na ọ nụkwara mbọ niile ndị otu SụBAKWA Igbo na-agba mana anyị si na ọ bụrụ ọgụ otu onye na-alụ anyụkọ amịrị ọnụ o wee gba ụfụfụ. N'ihi nke a ka anyị nwa bụ ndị Omenka app ji wee gbaa mbọ wee bịa ka anyị na ndị otu SụBAKWA Igbo rụkọ ọrụ ọnụ. Anyị ma na ha na-aga a na-akpọ grassroots mana anyị nwa ndị agbara ọfụrụ abago ihe a na-akpọ teknọlọji ka a wee kwado ihe a na-eme ka a kwado na Omenka app ihe ọrụ anyị bụ nkụzi, ndekọ, nchekwa na nkwalite asụsụ Igbo na omenala Igbo. Ihe ndị anyị na-ahụ na Omenka app iweta app anyị nke m ga-achọ ka unu butue from ebe a na-akpọ Play Store ka ọ baa n'ekwentị unu ka unu hụgasị ihe ndị anyị na-arụ ebe ahụ nke nyekwere ndị na-agụ Igbo
olileanya maka na ụbọchị taa a na-asị eji Igbo eje ebe anyị nwa bụ ndị omenka wee sị na aja mbele ka ha na-akọ na ọ bụ nwata akwụkwọ nwata Igbo nweta ịgụ Igbo na mahadum asị ya ka ihe ọ na-agụ sọsọ ndị na-agụ dọkịta. Ile anya n'obodo anyị taa na ụlọ mahadum ị ga-ahụ ndị na-agụ Chinese na-agụ French na-ekwechi ike na ya, mana onye si na o nwetara ịgụ Igbo asị ledi na o nwere ihe ọma efulefu na onwe isi akwụkwọ na maka ya ka o ji gaa nke Igbo. Onye taa ahụhụ gụkwuo Igbo nwanụ ọrụ achọba ma ya ka anyị jikwu meta Omenka app maka onye gụchaa Igbo gbalịsie ka anyị wee n'ọrụ usoro na-aga ije ka a na-arụ mgbụ na-akwalite na-eme ka ụmụazị Igbo na-eto eto nwee ọchịchọ ya ka eji tinyekwuo ya na nke a na-akpọ app ekwentị. Ọ ya bụ ka ị ghara nsị n'ọsọsọ ihe ndị nna anyị ha na-ekwu ihe ndị obodo na-akọ ịbata iweta ekwentị gị na-ahụ